onye ọkọtere ogodo ekotelie ụmụnne m iwe anyị abịa hei ọzọ emekwa a na-ekwu ọnwa a na-eme a na-ekwu ọnwa a na-eme abụ m nnukwu dibịa na-achụ ndị ajọ mmụọ abụ m nnukwu dibịa na-achụ ndị wayo nchụkata ndị wayo na-achụzi m na-esogheli m biko na ụmụnne kedu ihe m na-eme ọzọ emekwa fa wee kpọọ m na fonu fa kpọọ m na fonu m ringi ya gararara m wee sị m congratulations nsị ogene fa sị m ọkwa m bụ Nneka nsị ya ọ bụ m abụla ọlọ Nneka fa wee sị m congratulations ọzọ wee sị ya biko gwanụ m oge ihe na-eme fa wee sị na m enwetego ọlụ ndị be anyị unu mana sinsi abụ m housewife sinsi otego akatela ọkpa abụ m housewife onwere ebe m na-eje anaghị m eje n'elu anaghị m eje n'ala ihe m na-alụ bụ nnọ n'ụlọ esi sọ nni ọ bụ sọ nri ka m na-esi onwere ihe m na-alụ m na-esi m na-azacha m na-egbo ụmụazị ọ bụ ya bụ ihe m na-alụ n'ụwa m pụta na m bụ housewife m na-esi nri m na-azacha ụlọ m na-esi nri m na-azacha ụlọ m na-egbo ụmụazị ọ bụ si ya bụ ihe m na-alụ onweghị ihe ọzọ wee mechata ya onweghị onye na-akwụ m ụgwọ ihe niile m na-alụ asị na onwere ihe m na-alụ asị na onwere ihe m na-alụ na nna nọ n'ụlọ nkịtị wee nọkọta n'ụlọ nkịtị ya ihe niile m na-alụ ana m alụ nani ana m alụ klina ana m alụ cook ana m alụ London na-alụ ya n'ụlọ onwere onye na-akwụ m ụgwọ asị na onwekwụdị ihe m na-alụ na nna nọ n'ụlọ nkịtị hei wee nọkọta ụlọ nna anọ adịghịzi m mma ọ dịghịzi m mma na-arụ cha housewife m bụ ọ dịghịzi m mma na-arụ chai m wee si na mma achọ ụlọ ka m na-apụ ka m wee na-enegịrị anya na-afụ ndị fụ mụ onwere ebe mma amara m ụzọ sọsọ ihe mma bụ n'ụlọ jee afịa nata n'ụlọ sọsọ abụ ihe mma ụra ka UK niile nụnwa m nọ onwere ebe mma chacha ịjụọ m nkịta striti dị anyị nso amara m sọsọ ụzọ mma bụ ụzọ afịa njepụrụ afịa nata ụkwụ agwụ striti niile ihe niile na mma ihe niile eji mara UK nwere ebe m na-aga sọsọ n'ụlọ housewife nke ụjọ gbuo onwe ike wee gwụ m ike housewife wee gwụ m hey m wee mee gịnị m wee dive on ịntanetị wee chọba ọrụ di m sikwa m achọ n'ọrụ na housewife m bụ dị ya mma na ọ ga-akpatanwu ihe ọ ga-eli ihe ya na ụmụ ya ga-eli ma nke m na-eli mmemme eje n'ọrụ ma ọ rapụrụ ya ọrụ ka ọ na-alụsi ya m wee dive on ịntanetị wee chọba ọrụ wee chọta ọrụ wee mebe apply mebe wee mechie ya ka akpọrọ m na fonu kịta maka asị m na mma abịa interview m wee nweta deeti interview ụnụ makwara na deeti eluru ụwa wee kpọọ m na fonu si na m enwetago ọrụ ahụ na m apasị si aka ezi ka m si pasị ọ bụrụ m si na mma abịa interview asị m don wọrọ na m apasị si aka ezi abịara m interview m si na m apasị a na-eme nke ahụ eme ọ bụ ebe ọ bụzi Naijiria ebe ha bụkwa na Naijiria mmadụ anaghị eji interview asị na apasị maka echetara m mgbe my uncle bịa nye m appointment letter nye m contract nye m ihe niile sị m na m apasị ọ sị m na m pasịrị m bịaba ụlọ nye m appointment na Naijiria nsị ebe ọ bụzi Naijiria mme aka n'anya ebe a bụrụ Naijiria ebe bụ UK ka esi bụ m ji wee sị m na m apasị abịara m interview wee sị m na famenyelu m na fe n'anya na profile picture ọ dị mma ọma nnọọ mma fa enechicha anya n'afọ ma afa m ma nnọọ mma fa wee menyelu m maka na emenyezili m na mma akwụ ụgwọ na mma asọbife aka na mma emefa bribe ka fa wee nwee ike wee hazie ọnọdụ mezitie anya ọfụma ka onye ọzọ ghara igwe ọlụ ahụ wee sị ọlụ amaka ọlụ a na-apị sọsọ ịntanetị apị sọsọ kọmputa wee sị na a ga-erizavụ m ya mụ mee bribe ọsọ na ndị chọrọ ọrụ uburu ibu wee sị unu emegolu m ya chere na nsogbu adịrọ eji m ego ịnwale na di m na-edebere m bank pass mmere na-eme ego vam ịgbago anaghị m ekwu ihe ọnụ ma njee n'afịa ịgwakwara ana m na price ya nkwụ ụgwọ ịgwa m na price ihe nkwụ ụgwọ anaghị m ekwu ọnụ enwere m taịm ịgwụ ọnụ maka na gịnị ọ bụ nwaanyị di ya furu n'anya debere bank pass m wee jewa aka wee were bank pass ya wee na-etinyere ego na-etinyere ndị wayo ego na-eme ka ntinye ego si nso ụtụtụ ka m na fanụ ka na-asị m congratulation mụ mee nke na-eme mụ bịa nke na m confirm nke na confirm gharị mụ
na fa wee na-ekwu si nso ụtụtụ ka mụ na ndị ahụ wee na-ekwu esiri m nri ka m si esi asara m ụlọ ka m si asa eburu m ọgụ ka m si egwu ụmụaka na-ebe akwa mkpachịfa nkịtị maka olu achọrọ m ịpụ mụ na ndị wayo wee na-emekete ihe n'ime ọnlaịn emekete di m wee nata ọrụ di m na-anata ọrụ na mgbede wee nata nwere ihe m ruru esiri m nri azara m ụlọ emere nke m mere na-eme nnọọ ọnlaịn a ndị wayo ọrụ congratulations Chineke ịmakwa ihe mere na ụmụaka wee magokwesi esi adadị nnọọ asị adịghị ya nnọọ mkpọbegodo isi na fon na-apị osisi maọbụ ike esi na na-abụkwa ọbata ọrụ m bịakwasị ya nnọọ nke a bịa azụkwa m si ya nnọọ ka esi ihe mejede bịa si ya nnọọ isi arapụgodi m aka na nna achọgodi ka nye ndị ego ọsị m kedu ihe bụ ka nye ndị ego nsị a ka nyefe ego ọrụ ọsị m ọrụ gịnị na-eme ihe na-eme a na-edu m anya na-apị ihe na-apị kọmputa mkpọdo isi na ya na-eme ka nye ndị ego o wee bịa nso si ego gịnị ọsị ọzọkwa o wee tụtụrụ ọla ịzawa m na ntị m wee manyere elu ọkwa elu ka m gbanyere ya wee gbara ọsọ wee na-apụta ọsị m gbalụ gaba ewuchi m amakwa m ma ọ ga-anabatazikwa m onye ekotere ogodo ekoteli hei onye ọkọtere ogodo ekoteli Chineke biko yọbakwa na ya ga-ama m